anyị ka na-abata n'ugbu a anyị ka nọkwa na isi mbido TV n'ụtụtụ ọmanụ ebe a na-ewetara unu ihe na-enye unu obi aṅụrị mana isiokwu anyị ji bịa n'ụtụtụ taa ihe gbasara otu ị ga-esi na-akwado nkwado mgbamakwụkwọ ime ihe dị iche iche nwunye oriri na nkwari ma ndị chọrọ iche eze ma ndị chọrọ ikupụta nwa ma ndị chọrọ icheta afọ mgbe a mụrụ ha anyị ga-akpọta ọkachamara nwanne anyị nwaanyị mara mma Ada eji aga mba nwunye Emeka ka anyị na-ekwu eleba anya na okwu a ka anyị mụta ofu ma wa abụọ nne dị mma nne dị ọra mma ihe dị ka ndị na-akwado nkwado otu ha si agba akwụkwọ inyefe ha ndụmọdụ niile a ka otu obi na-adị ha a na-anabata ya ka ndị fọ na mba chọọ ndụmọdụ a ka m gaa chere ndị ga-enye m aka na ịgba akwụkwọ ịmana eme ndị chọrọ igbo akwụkwọ ndị a na-eche ka mmadụ bịa nye ha aka akwado ha ụdị ndị a inyesa ha ndụmọdụ elee ihe ha na-ekwu ihe n'ebe ahụ na dịka isi wee kwuo onye chọrọ ịgba akwụkwọ mana ọ chọrọ ịgba akwụkwọ ha na-ejike dịka m si wee kwubo mbụ mgbamakwụkwọ awụghị ihe ị ga-ajọ site n'ụtụtụ sini na ka ịgba akwụkwọ ị chọrọ ịgba akwụkwọ ote ihe si wee dịrị n'obodo anyị ugbu a ị ga-ejikere ejike maka ihe o bu karịrị akarị ndị ị ga-akpọ ga-emere gị ihe ị ga-eji mee ka ọhaneze ndị ọbịa ị kpọrọ ka ha nwee ike rijuo afọ karịrị akarị ị ga-akpọ ndị nne kpọọ ndị onyonyo kpọọ ndị egwu kpọọ ndị mmanya ndị dị iche iche ejigbo ego ka nke ahụ na-awa ego ka ọ ga-eri gị ọ nweghị iche mmadụ ịbịa sọpọtụ m iche mmadụ sọpọtụ ndị na-eche ka mmadụ sọpọtụ enwekwala ebe ndị wụ ihe ndị anyị kpọrọ aha na ndị anyị ha na-achọwụ ndị ga-abịa ịgba ha ego mmadụ na-agbakwa n'ego ụda ndị ha na-achọ ndị ga-abịa ịgba ha ego ndị ga-enye ha mee ha promise isi ha oke unu na-agba akwụkwọ a ga-enye gị ka a ga-emere gị akwụrụ ụgwọ họl ị ga-enwetakwa ahụ so ya ha na-ekwu mana ihe nọ na omume ịgba akwụkwọ a ọ dịghị ofele ọ bụ ihe ị ga-akwado ihe ọbụla ị hụrụ gị were nwantịsta ọ dị mma nke na-ekwu ma a na-enwe oge ndị na-achọ ime mmemme ịgbamakwụkwọ a oge udu mmiri ọkọchị ọ na-eso enye nsogbu n'ịkwado mgbamakwụkwọ ọ na-eso so ya anyị na-eme ụta anyị nọ now ịkpọ anyị na-echeki the time like ịkpọ m now si chọrọ ime ihe na Disemba m ga-asị gị oke fine ị chọrọ ime outside ụmụ ihe kanopi anya ị ga-emenwu ya because Disemba anyị na-eji ike atụ anya mmiri mana ịkpọ ihe dịka ebe Mee June July mụnwa ga-agwa gị si gị biko emego m ya severally mụnwa ga-ayọ gị si gị biko chee maka the weather ka mmiri ghara imebiri gị enwere ndị anyị rụrụ the past mmiri emebie like July 1st this year mmiri zoro from morning till 4 p.m. Everybody remembered, yes. Ihe anyị rụrụ that day an outdoor event a birthday party mmiri scatter everything mere that day and agwara m the onye na-eme ihe si ya na ya wulekwe na June July mmiri na-ezo June July akwụkwọ ahụ mmiri ụmụaka ọsị mba na enweghị ihe ga-emere but that particular date July 1st onye ọbụla chetara mmiri zogidere from ụtụtụ ọ kwụsịrị ebe 4 so mezie anyị otu o si wee tụwa anya ka the event dị dị even canopy mmiri bupụchiri canopy oche mmiri mebichara ihe niile that day July 1st this year so ịkpọ na ị chọrọ ime ihe the timing matters a lot ugbu a na ị ga-emenwu outdoor because ha na-aga ịba na ọkọchị ị ga-emenwu outdoor ị ga-emenwu ihe canopy traditional wedding gị ị ga-emenwu ya na village comfortably mmiri zogodo na-adị serious so ezi ya the timing dịkwa very very important Mmemme di na nwaanyị na-achọ ịgba akwụkwọ ebi ha ihe dịka ebe ha gbara akwụkwọ ebe ha bịa bụrụ ebe a ga-eri oriri na nkwari gama ihe dịka ebe tere anya ụdị ndị a eleghị nwe ị ga-agwa nwa ọ na-adị mma otu ahụ mgbafọrọ na-adịkwa mma maka na ihe ha ji eme ụtọ ahụ ndị nwere crowd
So both for the happy here the some people be island, some people be Ikeja. Have wedding and there's so many people have church na Ikeja. Have their reception, gawa events, some event center na island. Ha na eme ota makana maybe makande hama. Ka ha cut to down on the crowd. Because you wuru onye ama mee ihe bibi. Ị ga-akwado ka m si wee kwuo. So ihe niile asicha na akpa gị. So makana ha achọghị too much crowd. So it cut off that crowd. Haburia from mainland, Gawa Island. All number 1. Number 2, Kanji Wurundi, Nigeria. I'm an island on the Okelu. So some of them will be na mainland. Ha made church in na mainland here. Ha made the reception na island. Ke wesi na ha mini na island because eba nke nwekwara akụmatụ a eba ke nwere some ezigbo halls daroda. Even when they like ihe dara ụda, ha ga-emebe ihe ha na big halls, ọ dị ha ka ha bidobe. So ihe ha ji agada that island ka ọ dịkwa ka okay, my wedding nọ na island. So ha feel na maybe ndị nọ na mainland awụcha ha ndị gbagotere class ha nwe ndị like ihe na-ada ụda. So ya wụ ihe nọ dị. Ọ dị mma nwanne a na-ekwu wedding a na-emekwe a na-emekarị 2 color. Onye na-choose color ọ ndị event ka ọ dị na nwanyị na-asị lekwe color ha chọrọ iji agba mgbamakwụkwọ. Color na determine from the main person they pick a color in actual sense or the bride. Or the bride ga say okay. Wine. Nwoke agwa ndị ezi ya chọrọ. Mo fodukwa. Ọ na maybe 1 out of 10 men ga sị gị madam ihe a color m chọrọ. Mana ihe gbasara mgbamakwụkwọ na nwokarị ihe nwaanyị na eji aka ya atụ ihe ndị ọ chọrọ. So mgbe ụfọdụ ha akpọ anyị ha sị anyị na lekwe kọlọ m chọrọ tinye ebe a. Ọ wụrụ kọlọ na-adịchaghị mma gụnwa asị onye na-emede akwado ihe mmemme ịgba akwụkwọ. Isikwa ha na kọlọ ipikiri adịchaghị mma. Ka emee ya ụta ọ ka emee ya ụta. Some na sị mba ụta ahụ ha si wee chọọ ya ka ọ chọrọ ka ọ dịrị. Ibi hapụrụ ha. Enwe colors ị ga-use na hall. Ịbata nwa anwụ guest, the hall agaghị amasịcha gị, ọ gaghị atọchicha gị ụtọ. Mana enwekwa color ha ga-use ịbata. Ọ dịrị the ambience, enwe ya na ndị bekee na-akpọ ambience ya ebe niile daa ji ma mma na dị oyi ile anya. Onwe ya enwere wedding colors. So a na-ekwu maka wedding colors. Which I'm going to mention wedding colors, which is like gold, pink, yellow, red. These are wedding colors. You can use here coffee brown, navy blue, green. That will go wedding colors. So you use all these colors in Tambora. And message your mommy but na hall. And who talk go your wedding pictures and your wedding videos. Okay, I made the right choice. Women na-akọ na atọbụkọ ya ma ndị na-ega ntị ga-ajụ ịkpọta onye ọkachamara na-eziokwu eme akwado omume ọ na-ana ego dị iche fọm ego nke ọ ga-eji na-akwado mmemme a. A ga-enye ego dị iche na nkwado nyekwana ego dị iche na nke eji eme nke ahụ professional fee because ihe niile gbasara mmemme na-eme na ya n'isi onye nwe ịkpọtacha ndị niile ga-arụrụ gị ọrụ ọwụ iwu na onye a ga-akwụ ụgwọ iche nke ahụ dị iche ego nke ahụ dị iche ego nwa na-adị ọnụ bụrụ otu aka ịma maka ọkwa mgbe m ga-abịa akwado m mgbe m ga-emekwe ncheta afọ otu na-ewe mbịa ole na m ji bịa ka ị ga-eji akwado ka ị ga-eji akwado onwe anyị na-akpọ consideration anyị dị very reasonable unu dị mma yes anyị dị mma anyị anaghị ekwe ndewo nwanne m nwaanyị Igbo bụ Igbo na nna n'ọnụ ada ụnụ nwaanyị ọ sị na ego ya pere mpe otu a ole ọbụla iji ngị kpọọ ya ga-abịa eme gị ihe ịchọ ka ya mee
ịchọkwa na ịkpọ enu kpọtụ ndị isi mbido TV anyị kpọta gị adụ ụnụ nwaanyị ka ọ bịa nyere unu aka hazie ịgba nkwụ ime mmemme dị iche iche ma ihe na-eweta obi aṅụrị echọọ m na-eso achọkwara m ime ihe ka obi aṅụrị dị m ka ndị mmadụ bịakwa mị na ha soro nwee oriri na nkwọrị na-akpọtụ anyị na isi mbido TV anyị na-azụ ụnụ anyị ga-aga n'obere ezumike anyị lụbata oge rugo na kwahapụ ruo na njedebe anyị bịanye unu obere ndụmọdụ anyị ji n'ọnụ ma nke ọkachamma nwanne m anyị ji bịa ka unu na-eso anyị n'isi mbido TV anyị na-abịa